Bịa gafee. Nee, nwanna, nee neighbour m ndị a bi n'ụlọ elu. Efe ụlọ ezige ha, ezekwa ife ahụ ziri m. Amụke amụke ebe ikwu na beans n'ọrụ sapa rice. God will provide times 10, times 100. You don't know what God has done for you and your family. Hmm? Of course, you're welcome. Papa, thank God na ịbatakwa ahụ. Lekwa ndị ozi ọma ha bịa. Ịmago, Kedu ndị ife? Ihe ndị ozi ọma na. Ndị ozi ọma. Ihe eji akpa rice ya emezi. Mba, ihe a seed nso. Nke nwa so seed. Ee, eso mana ihe na-ego dị n'elu wee suo seed. Katọ bụ Indomie na rice. Jee nta God ngwụcha have anụ mercy gị upon us. akọkpụrụ anyị agbụ ekechiri anyị na village. Mụ na na-abụ. Ee, mụ na gị. Nọ na-agbụ. N'ebe Na village. Na village. Ee. Ọ ga-ewe n'iwe kedu ke mission unu kedu Oh. ụlọ ụka unu. Sir, God bless you. All your prayers have been answered. Amen. Shut up. This family has been set free, Amen. and your family is free indeed. Amen. This token of seed your daughter just sowed to the Lord. Be not be God. So God bless her. Bless you as Amen. well. O. E nwere agbụ ya na nwe agbụ ọsọ na-atọpụrụ na village enwe ihe ọ na-akọrọ kedu ihe kedu kedu kọwara m ọfụma. Sir, you cannot understand, huh? But we that sees in the spirit, I saw a heavy darkness in your village, in your way, upon this very family. But right now, that darkness has been cleared. Amen. Your family is now swimming in an ocean of light, light of God. This evening you will die. Yeah, God is. Onye nke a, kedu kedu onye nke nke? Oh, she's Mommy Gio. Oke m ji ọnụ ụlọ ụka unu. Of course, of course. Kedu parish kedu mission unu kedu ụlọ ụka unu si bịa? The Young Shepherd. Gbagbuo nna ya. Of course, Young Shepherd Ministry. Yeah. Indomie achịpụrụ ya achịpụ ka Otu a Otu ọ ka dị. ya dị. Ife obi si ndị ba beans dị na corridor nke ibikwa ha bi. Ị na-echi ị na-echi Chineke ife nye efechala ata. Of course, yes. Unu aṅụ mmanya unu aṅụ mmanya na fridge. Ọ dịgo nke ife ụmụazị na-eme. Gbago na elu ka nte ndị unu ọfụma. Of course. Yeah. Ihe like bụ sọtọ akwụkwọ anyị satọpụrụ anyị. Oh my goodness. Gbago nke nwụrụ mmanya nọ. Go, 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 go. Ụka mgbe ahụ. Go, go. Mba gbago bịa gbago ọzọ agbago elu. Yes. Hey, good man. Akwụkwọ m nsogbu. So nwa m ka efi na-ekwu ka ebe m si bịa. I na Young Shepherd. Oh, okay, sorry. Okay, sorry. Oh, Jesus, Jesus, Jesus. Okay, sorry. A few moments later. Na-abịa. Nee neighbour m na-ebi ndị n'ụlọ elu. Ịpụ ụlọ ezie ya ozi ọma, ịma bụrụ mmadụ niile na-eme understand. Mma ghọtara ife unu na-ekwu, ma ndị a nwere ike ịghọta. So ka m na etu a kịta. Ekete nke na unu ebu beans na unu ebu rice mma ngo ta fata ana m ezite elu. Anata. Efo ịpụ na ịsekpụ na n'elu chere dos ịpụ na chere chere sekpụ na n'elu chere. Mmesịa gị ife, mmesịa gị ife, you don't know me very well. Nwaanyị gara ka nwaanyị nkwa atụrụ gafere ka mkpochi ebe m. Nna anakwa echerekwa. A ga-afa unu alakọ mụ na chiri. Ya chere ya aka nke a chere ya. Da nkụ mpụ ebe m. Bịa gafee. Nee, nwanna, nee neighbour m ndị a bi n'ụlọ elu. Ịpụ ụlọ ezie ha, ezekwa ife ahụ ziri m. Amụke amụke ebe ikwu na akpa beans n'ọrụ sapa rice. Jee chere nne m, jee chere nne m. Mmesịa gị ife.